Hello, welcome to my tutoring profile. I'm an Igbo teacher and I've taught Asusu Igbo for more than 10 years. I teach reading, writing, speaking, and listening in Igbo. If I teach you Igbo language, you are definitely going to become an expert because Igbo language is something that I'm very passionate about, and teaching is a very engaging career for me. It's not just a career, but it's a passion. It's something I love to do. Nkụzi elu gị Igbo, ị ga-abụ Akaochie, ị ga-abụ ọkpakọpị, ị ga-abụ ọkamma, ị ga na-asụ Igbo, Igbo ghere eghe, ị na-asụ Igbo, Igbo ga na-adagbo wayo. Aga m akụziri gị ihe niile gbasara asụsụ Igbo. Anyị ga-ebidogodi na mkpụrụ edemede, anyị agụọ maka, anyị akụzie, anyị amụọ maka omenala, mụọ maka agụmagụ, mụọ maka ejije, mụọ maka ilu na akpaalaokwu. Anyị ga-amụ ihe niile gbasara asụsụ Igbo. Nkụzichalụ gị Igbo, ị ga-abụ ọkachamma, ọkpọkọpị, ị ga-abụ aka ochie. Ịkwụrụ n'ọgbọ na-asụ Igbo, amalụ n'ezie n'ezie na ịbụ nwaafọ Igbo. Whether you grew up in Igbo land, whether you traveled out and you have lived overseas for several years, whatever your existing skill and level of Igbo language is, don't worry, you have come to the right place. I'm going to teach you Igbo language so that you can speak, read, write, and hear Igbo like an expert. If you have come here to learn Igbo language, you are in the right place. So please go on and schedule a class with me. Contact me, message me if you have any questions so that we can discuss about our classes and get started as soon as possible. I'm looking forward to teaching you Asusu Igbo as soon as possible. So please go ahead and book a lesson so that we can get started. If you have any question, get them prepared. Once we connect, I'll be able to respond to your questions and we can get started.